onwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke mbụ n'oge olileanya nke nzọpụta anyị. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'ụlọ nsọ Chineke iji welu kene onye nwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile na odudu ya n'ebe anyị nọ. Ka anyị na-eme mmemme n'ụwa, ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu ome nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ihe kwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike dị na-emere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị yọọ ayịyọ. Anyị na-erunyekwazị aja masị n'ụwa ezinụlọ Tobias na Basiliana na-erunye masị a wee na-ayọ Chineke ihe ha bụ n'obi maka ezinụlọ ha. Ezinụlọ nna na-erunyekwazị masị n'ụwa maka ezinne Cecilia ụwa bi n'uche nna. Ha na-erunyekwazị aja masị ọzọ maka ezinna Alfonsus ụwa manzu nna. Chineke nna ji ike niile, biko mee ka emume nke oge ncheta ahụ Kristi anyị na-eme kwa afọ nyere anyị aka ịghọtawanye ihe omimi Kristi, ka anyị site n'ibi ndụ dị asọ na-abawanye na amara gị. Anyị yọrọ nke a site na ndị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Chineke gwara Noa
na ụmụ ya ndị ikom sị, ana m ekwe unu nkwa, unu na ụmụ unu na ụmụ anụmanụ ndị a niile so unu si n'ụgbọ ahụ pụta, anụ ufe, anụ ụlọ na anụ ọhịa ahụ niile, na agaghị m ekwekwa ka ejiri mmiri mebie ihe niile nwere ndụ n'ụwa ọzọ. Ihe m ji mesie nkwa ike bụ nke a: emeela m ka eke na egwuregwu m dịrị na mbara eluigwe, ka ọ bụrụ ihe ịrịba ama nye unu na ihe niile nwere ndụ bi n'ụwa. Mgbe ọbụla m zitere igwe ojii n'ụwa, aga m eme ka eke na egwurugwu soro ya pụta ìhè. Site n'ụzọ dị otu a, aga m echeta nkwa m kwere unu na ụmụ anụmanụ niile, na agaghị m ejikwa mmiri mebie ihe niile nwere ndụ n'ụwa ọzọ. Okwu nke osebro ụwa. Onyenwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike na ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Ụzọ gị bụ ikwudosi ike na ịhụnanya maka ndị na-edobe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị, mee ka m mara ụzọ gị. Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Mee ka m na-aga n'eziokwu gị. Kụziere m, n'ihi na gị bụ Chineke onye nzọpụta m. Onyenwe anyị, gị bụ nkwudosi ike na ịhụnanya maka ndị na-edobe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị, cheta ebere gị, chetakwa ịhụnanya ahụ ejiri mara gị site na mgbe ochie. Onyenwe anyị, were ịhụnanya gị cheta m, n'ihi na ị dị mma. Mee ike na ịhụnanya maka ndị na-edobe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị dị mma, bụrụkwa onye ikpe nkwụmọtọ. Ọ na-egosi ndị mmehie ụzọ. Ọ na-eduzi ndị umeala n'ụzọ ziri ezi, na-akụzikwara ụmụ ogbenye ụzọ ya. Onyenwe anyị, ụzọ gị bụ ikwudosi ike na ịhụnanya maka ndị na-edobe ebube ndụ gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ Pọl dị asọ dere. Ọ bụ ihe kpatara Kristi jiri wee otu ịnwụ ọnwụ maka njọ, ịnwụchitere mmadụ niile ọnwụ. Onye ezi omume nwụchitere ndị ajọ omume ọnwụ iji durute mmadụ n'ihu Chineke. Ọnwụ ahụ ọ nwụrụ bụ ọnwụ ọ nwụrụ n'anụ ahụ, ma e nyere ya ndụ nke ime mmụọ. Ọ bụkwa n'ime mmụọ ka ọ gara kwusara ndị mmụọ eji na mkpọrọ okwu Chineke. Ụmụ mmụọ ndị a bụ ndị jụrụ ikwere na Chineke n'oge gara aga, mgbe Chineke jiri ndidi chere ka Noa ruo ụgbọ mmiri eji sọpụta mmadụ 8 n'uju mmiri. Mmiri ahụ bụkwa ihe eji atụnyere mmiri Chukwu, nke na-abụghị ihe eji asachapụ unyi nke elu ahụ, kama ọ bụ nkwa ejiri ezigbo akọ na uche were.
Chineke site na mbilite n'ọnwụ nke Jesu Kristi, onye rọgoro n'eluigwe wee nọdụ n'aka nri Chineke, ebe ọ nọ na-achị ndị mmụọ ozi niile na ndị niile na-achị achị na ike niile dị n'eluigwe. Okwu nke osebro ụwa. Ọ bụghị so na nri ka mmadụ ji adị ndụ, kama ọ bụ n'okwu ọbụla si n'ọnụ Chineke pụta. Praise to you, Lord Jesus Christ, King of endless glory. Onye nwe anyị na onye lụnụ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Maki dere. Mmụọ nsọ wee duru Jesu banye n'ọzara. Ọ nọrọ n'ọzara 10 ụbọchị 4. Ekwensu nwara ya ọnwụnwa, ya na ụmụ anụ ọhịa bikwa. Ndị mmụọ ozi bịakwara nyere ya aka. Ma mgbe a tụnyesịrị Jọn n'ụlọ mkpọrọ, Jesu bịara na Galili na-ekwusa ozi ọma Chineke na-asị, oge ezuela, ọchịchị Chineke adịla nso, chegharịanụ, kwerenụ n'ozi ọma. Ozi ọma nke osebro ụwa. Ụmụnne m na Kristi, otodrenu Jesu, onye jisi ike olua n'eze. Tata ka m si kwu na mbido aja masị n'ụwa bụ ụka nke mbụ n'oge Lent, oge anyị na-eme nnukwu mmemme ncheta ahụ Kristi. Ka m si kwu bụ n'ụka gara aga na anyị banye n'ụka tata na ihe niile ga-agbanwecha, ma akwa unu n'anya unu afụ na akwa agbanwego. Flawa niile eji edozi unu ụka ebupụchago ha niile, maka na oge nụnwa abụrụ oge a na-awụni enu, ọ bụrụ oge a na-enwe nnukwu aṅụrị, kama na ọ bụ oge pụrụ iche mụ na gị ji eje njem n'ime onwe anyị, ịjụ onwe anyị who I am. Ya bụ ebidolie na Ash Wednesday. Ash Wednesday bụ mgbe anyị bịakwutelu Chineke wee gosi Chineke na ọ bụ ntụ ka anyị bụ, na ọ bụ ntụ ka anyị ga-anachigha. Gosi Chineke na enwere onye anyị bụ. Ihe ọ bụ imagine iyi ezigbo akwa, iwelu ntụ kpoo n'arụ gị. So ihe o gosi bụ na Chineke na-eke anyị dị, nọ nke gị ka anyị bụ, nọ nke gị ka anyị ga-abụlele ogologo ndụ anyị niile. Ya bụ azọbanye ụkwụ n'ụka nke mbụ nke Lent. Ajụjụ m na-ajụ bụ, gịnị bụ Lent? Gịnị ka ị ghọtalụ ka Lent? Enwere ike kwuo ya ụfọdụ n'ebe dictionary, Lent is this, Lent is that. Ọ bụrụ ya bụ Lent. Nke a bụ oyibo ndị dictionary. Na nke m na-ekwuzi bụ ngị nwa na onwe gị dị ka onye ụka. Gịnị ka Lent bụrụ gị? Lent
na asị m nwakwube n'echiche nke m bụ oge mmadụ ji enwe ihe a na-akpọ U-turn. Nya anyị na-aga etu a gagide at a point in time you say let me reverse back to the point where I took off. Ka m nwee ike assess ya ije niile njegolu kedu ulu m litelonia. Lent abụrụ oge mmadụ na-asị na ọ bụ onye nụnwa na-eme m ihe na-eme m. Ịmaga etu mmadụ ga-esi wee nọdụ sị na ọ bụ na ọ bụrụ papịa na ihe niile papịa melie na ọ papịa menye ya bụrụ President Obama na ọ bụ na papịa nyere privilege niile nọ n'ụwa na ya ka ha bụ nke a, ma ọ bụ onye asị na ọ bụ na ọ bụrụ mamụ ya na ya ka ama na-eme nke a na-eme nke a na-eme nke a, ma onye asị na ọ bụ na ọ bụrụ ụmụ ya kpuchigharị ya azụ na ya ka nọ n'iru ọlta na-eme nke a na-eme nke a. Ọ bụrụ ya bụ time enidiri kịta, maka na lent abụrụ oge mmadụ na-anọ na-eche onye ọ ga-eblem, kama lent bụ oge mmadụ na-ene anya n'ime onwe wee si onwe kedu nke m na-emeta ọfụma ya na kedu nke m ada emeta ọfụma. Ya bụ ihe na-abụ ka a na-ene anya na ya. Nke mbụ, kedu nke m na-emeta ọfụma, si welie ihere ka onye na-abụ ụbọchị ụka o dozie ụlọ ụka, maọbụ onye na-abụ bifo nwunye eteta ụla ọsị nwunye nne m ịlarụkwa ọfụma itetakwa ọfụma ma ọ dị ha ma ọ mee ya aka na-arụ, maọbụ dị shọn ihe niile na-aga ọfụma dịka nwoke maọbụ nwaanyị. Ndị ahụ bụ ndị na-eme ọfụma n'oge lent ka ị ga-asị onwe gị ka m improve kwali mekarịa ya otu m na-emebu na mbụ. Then ọzọ dịkwazi na lent bụ oge mmadụ na-asịkwazi onwe ndị amada emeta ọfụma, kedu ihe m ga-emezi wee gbanwee ya? Ọnya bụ ajụjụ anyị na-ajụ onwe anyị. Bụ na ọ dị twofold, nke m na-emeta na nke m ada emeta. Nke ahụ m ada emeta ọfụma, gịnị ka m ga-eme? Kedu ihe m ga-eme? Lent abụrụ oge mmadụ na-anọ relax chọọ onwe ya ọfụma, na-enwe aṅụrị, na-eli na-aṅụ. Enwelu a very good friend of mine, abalụ m ezigbo mba yesterday. O jesiri ihe on Friday night nata, mana ebe ahụ o jele ebe ahụ wee ṅụọ mmanya ọ ṅụrụ ya, ṅụọ mmanya ka onye ihe na-eme, ṅụsịa mmanya to an extent na driver ya nyere aka o wee banye moto. Driver ya buli ebunata, but driver couldn't get him out of the car. Onye wee nọ n'ime moto wee pass out. Ọ larụgidere ụla n'ime moto, larụgide ụla n'ime moto, larụgide ụla n'ime moto. Driver rapịa anakpuo, onye ọ na-arapịa anakpuo. No coincidentally ka nwunye nọ na-akpọ m si na ya adọkata gị na o kwere ya. Nsị asegodili ya foto ka m dị shọ ihe ọ na-akọ. O see foto forward ọlụ m nnekata ihe nke nsị length of all time ka mmadụ ga-aṅụgide mmanya to an extent na mmanya ga-egbu n'ime motie ya na driver nọ. Onye ọbụla abandon wee 12 o'clock 1 o'clock midnight ịnọlụ na moto. Ọ bụzie na driver ahụ buru gị jewalụ dashia gị ndị kidnapper. And people make hell of mistakes in their life because of okoli na ọṅụṅụ. Mana ọnya ka lent a na-ewetala because the only way nsi wewe ike bụ na asị nwunye ngwa mmadụ menwe etu ị ga-esi wee kpụbịa. Ọ sị m onye ka ya ga-ebu nnukwu onye a. Nsi oke na ihe ị ga-eme bụ jee weta mmiri oyi na mmiri blọk iwelie kwa ya n'isi ọfụma ebe ọ chọrọ ịṅụ mmanya. Kwazie ya mmiri oyi ahụ, ọ bụzia na o tetara ọ mmiri oyi ya ka ọ kwaziri ya ọ bịa mebe anya. Mana mgbe ụfọdụ anyị na-eji ihe enweghị isi dubanye onwe anyị n'ebe anyị ga-atọkele. Ọnya bụ sizin a onye anọrụzi onwe ya anya misteki niile a na-emegasịzi. Kedu ihe ọ ga-abụ mee agbanwotu m ha niile? Nyelu onwe m aka, nyelu ezinụlọ m aka, nyelu nwunye m aka, nyelu di m aka, nyelu ụmụ m aka, nyelu nne m aka, nyelu nna m aka. Kedu ihe m ga-eme ka ọ dị iche? That is the season. Ọ ihe ọ bụ. Anyị ebegosi anyị n'ihe ọgụgụ nke mbụ n'oziọma tata ebe ekwensu duru Jesu wee dubanye ya n'ime ọzara. Of course, Lent is a season anyị na-anọ in a deserted place.
in a deserted place. So gị nwa. Onye ka nji wesna Lent bụ ihe gwala onwe gị. You are in the desert. So gị nọ. Anaka so gị ahụ nọ. Ekwensu nọkwa. Now this season of Lent is the season ị ga-enwekarịcha temptations in your life. Ka nye gị an instance. Ka m were ihe dị ka onwe m wee mee an instance. Enwere ike sometimes n'ụtụtụ I didn't make a eat breakfast sometimes, or borrow because of our people, but sometimes I forget. So the only time when I forget the signal. Sometimes on the 12:30, unfortunately. Man, oboso when I'm decided na me buono. Ya boso na nse na mameli breakfast tata. Na me as part of my fasting. That is the only time I go, That's the only time I go Gahabia. On a 9 o'clock on a go and I'm back in a distance from 9 to 10. Erika. And no message now market time. And that's us go fasting in a mehenka. Fasting in a minute in your time. Came 11 or corner, came 12 or corner, I was crazy fasting. Why? Etu ekwesu when Monyelu Jesu ni Mozara. Etu akoga abi na achi mezigbo ihe ekwensu abia with its own distractions. Ona agasasi hi na-eme. Na agasasi mind gị. Butekwo ndị mmadụ ga-abịa na akunye ihe ekwesịrị ikunye n'ime gị. Devil comes in different forms. It comes with people. Enwere ike tat decide okay, ihe a na-ese okwu na be gị, ihe a na-ese gị na di gị, ihe a na-ese gị na nwunye gị, ihe a na-ese gị na ụmụ gị, I have to start working on it. That day decided ya ko ofu onye imara ebe o si bịa ga-abịa ka ofu akụkọ ga-abụ ọkọ mind gị na-eme gịnị atọ more from ihe ichere n'isi gị. The devil is running around like a roaring lion seeking for someone to devour. I want to say, stand up to the devil strong in faith. Na-ejesu ka ọ nọ n'ọzara ekwensu bịa anọbụrụ sọ na ekwensu bịa kedu ihe ọzọ bịa kwanụ agụ owuru wild beasts gbaa ya okirikiri ha niile na-echie ka ọ rapụ imegharị arụ na-echie ka ọ rapụ ịba uru. Wild beast in the desert of your life, in the difficult moments of your life, in the illness moment of your life, sọsọ ihe na-agbago okirikiri bụ wild beasts. Ka iwe gafee ụkwụ, ka iwe nwee ike rapụ ịzọnye ebe Chineke chọrọ. Mana akwụkwọ nsọ si anyị tata na ngwụcha sị mana ka Jesu gabichara ihe ndị ahụ niile gịnị mere? Mmụọ ozi Chineke maka na o meliri ekwensu ahụ merie wild beast ahụ niile, mmụọ ozi Chineke wee mee gịnị bịago gbalịa. Mmụọ ozi Chineke wee bịa nabata ya n'ụzọ pụrụ iche, o wee banye lụbọọlụ Chineke zipụtara ya. O wee gosi anyị ihe ọgụgụ nke mbụ tata, the covenant agbamndụ Noa na Chineke. Na mgbe ahụ anyị metara ihe ọfụma is a very long journey, 40 days, very long journey. Inwe ike yuzuo Lenti n'ụwa to change so much about you. It will give you the opportunity gị na Chineke ịgbanya bụ ndụ. Chineke abịa gị na ya gbaa ndụ. Chineke nwee ike kwe gị nkwa okwe Noa tata wee sị Noa, I will never destroy your home again. I will never destroy your life again. I will never do this wrong on you. Anyị niile ọgbụgba ndụ n'ụwa. It is still a beginning of the journey. You have the first Sunday of Lent. Ka anyị ọnụ Chineke amala ka ọ nọnyere anyị na njem n'ụwa. Ụzọ ihe ịtọ ka ọ kanyere anyị as a road map for this Lent n'ụwa. Ụzọ ihe ịtọ. And now achọrọ m ka izu onye bụ road map for yourself. Nke mbụ ọsị prayers, ekpele. Ọsị nke ịbụọ ebumọnụ. Then nke ịtọ inyelu mmadụ aka, ekpele. There are so much you cannot do in your life without prayers. Ihe niile anyị kwuru ma ekwensu ịgbago okirikiri, ọ bụ na ijiri ekpele wee sodo ihe ndị ahụ niile, ekwensu pụta ome gịnị ọnwụrụ gị n'aka merie. Ekpele. Ana mgbe ụfọdụ anyị na-enekwa ekpele anya ka ọlụ. Ekpele abụrụ ọlụ. Ekpele abụrụ ọlụ because prayer is communication. Ị ga-afụ ndị mmadụ ọsị na-ekpego ekpele na ekpegidego n'ike ya ji ekpe ekpele agwụgie.
kedu ka isi ekpe ekpere si agwụ gị? Ike iji eri nri ọgwụgwọ gị. Prayer is like food. It's your strength. Ike iji eri nri ọgwụgwọ gị. Ike iji aga ije ọgwụgwọ gị. Ike iji eje ọrụ ọgwụgwọ gị. Kedu ka ike ekpere ga-esi wee gwụ gị? Because ike ekpere agwụ gị anyị, eweta nri dobe n'iru gị, itinye ngasị, riri nri na-eje. Not even the grace. Iteta ụla, emanie from the bed. Not even thank you, Jesus, for being with me. Iche na kpụla, iji nwa nwuchiela onwe gị anya. Not even saying, Jesus, I commit my home, I commit myself, I commit my family unto your hands. Isi na ike iji ekpe ekpere agwụgwọ gị. What are you doing then? Ya bụ ihe bụ time anyị ga-eji wee nekwasakwa these three things so kanyela anya as a roadmap. Prayers, fasting. Ọ dị na nnukwu mkpa. Mgbe m na-akọwa na Ash Wednesday, agwa m ndị ụka wee sị ha that there are so much challenges in your life ime emeli with flesh. Enwere mgbe onye mmụọ ọjọọ ji ebuteli ụmụazụ Jesu ka ahụ gwọọ. Ụmụazụ ekpekata ebele okwere ha eme. What happened? Mgbe Jesu bịara, Jesu bala ekwensu mba, ekwensu pụọ. Then ụmụazụ Jesu wee sị Jesu, mana anyị ekpega ekpele arị nne, gịnị mezi na o kwere apụ? Jesu wee tụgharịa wee sị ha na enwelụ ekwensu a na-eji nnukwu ekpele na ebumọnụ were achụ. Ya bụ ụka na-akụziri anyị ya fasting. Ọ bụ sọsọ fasting na nri. Fasting from sin. Fasting from sin. Fasting from sin. Fasting from everything. And also almsgiving. Ya bụ ka Chineke nyere anyị aka ka njem n'ụwa anyị na-ebido kịta n'ụwa first week of Lent. Na mgbe anyị ga-emechi ya by the 4th week of Lent. Na anyị ga-adị fortified like Jesus Christ. Ka anyị wee nwee ike pụta n'ụbọ ọlụ ahụ Chineke nyere anyị ka anyị na-alụ dịka nne, dịka nna, dịka ụmụntakịrị, dịka ụkọchukwu site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Ekpele nke ndị kwelu nụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele Chineke onye fụrụ anyị n'anya. Anyị azọbanyego ụkwụ n'oge Lent nke anyị banyelu n'izu ụka nke mbịa. Anyị na-achọzi iwere ọtụtụ ebumnobi anyị, ezinụlọ anyị runye gị n'aka. Nwa okwukwe siri ike na ị ga-aza ekpele anyị.
natazi isi anarụ nye Chineke bụ n'obi ndị ọzọ ka anyị chetakwazị ezinụlọ ọnụnwa ndị yọla anya aja maasị ezinụlọ ndị be nna ụzọ pụrụ iche gọzie Chineke ka ebumnobi nke ha ji runye aja maasị nụnwa ka Chineke nabata ebumnobi ndị ahụ niile. Onye nwe anyị Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị n'ụbọchị tata igosipụtala anyị na anyị nọzi n'ime ọzara. Anyị na-ayọ ka ị nọnyela anyị na njem ọzara nke anụnwa anyị niile banyere, ka anyị nwekwa anyị ike merie ike nke ekwesị niile, nwee ike nakwutekwa gị ebe ị ga-anọ na-agọzi anyị mgbe niile na ezinụlọ anyị dị iche iche. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ọbana ụmụnna m ka aja mụ na ụnụ na-achọbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka ime ka anyị kwesị ịhụnyere gị onyinye ndị a anyị ji eme emume nke mbido oge dị asọ nke ncheta ahụ Kristi. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Wenite n'obi eno.
ziri ezi bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, onye nwe anyị na dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye buru ọnụ erighị nri nke ụwa iri abalị anọ, bịa were usoro emume ebumọnụ nke a gọọrọ Chineke. Ọ kpachapụrụ ọnya niile nke agwọ mgbe ochie kwere anyị, bịa kụziere anyị mmeri arụrụ ala nke ekwensu, ka anyị were obi kwesịrị ekwesị mee emume ihe omimi nke ahụhụ na ọnwụ nke onye nwe anyị. Ndụ nke ụwa gacha, ka anyị bata na mbilite n'ọnwụ nke dị ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ekwe ndị mama niile nke eluigwe na-eto ebego na okwego oge niile na-asị: ịdị nsọ ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, o were achịcha nye gị ekele na otuto, ya nwa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m a ga-eduru nye maka ọnwụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, ọgbụgba ndụ ọhụrụ dị ebere, a ga-agba ya n'ihu nna n'ihi mmadụ niile, nke were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị, na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
niile kere eke na ya eso ya bụ Kristi na ya esikwa n'ime ya na n'aka ya na ya dịkọ n'otu nke mmụọ nsọ na ya enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ga-azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na onwe unu wee ekene nke udo. Ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị abụọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebere.
anyị ya iyo. Onye nwe anyị, ijirila achịcha nke eluigwe gbaa anyị ume, biko nye anyị okwukwe dị ndụ, nchekwube eji aga n'ihu n'ịhụnanya siri ike, ka anyị wee mụta inwe agụụ maka onye ahụ bụ ezigbo achịcha dị ndụ. Anyị ewerebisie ike n'okwukwe niile nke si n'ọnụ gị pụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is for religious education. Choir. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Please join us for our Lenten devotion, all Fridays of Lent, on which we celebrate Mass, followed by the Way of the Cross, 8 a.m. and 7:30 p.m. bilingual, observing COVID-19 protocol. At the entrance, at the back now, you will see the following items for pickup. The Word Among Us, with the readings and prayer for the Lenten season, for the whole Lenten season, is right there at the back. Pick a copy. A copy of the last week's tablet, which has the Lenten regulation, is also at the back. The Lenten folder for our charity giving that we do every year. Monetary sacrifice that we save. The fathers we preach, we do sacrifices. They should be returned at the end of Lent. Please be sure to take one. Ndibe Father Nwan Kemmadu send a letter when kenunu. Etunu si wee mee ka ozu nwa nke mmadụ wee nalutebe ha na ha dị very, very grateful na ha emeghe expect with the COVID protocol na ọ dị possible mana ekpere ha wee come to fruition wee bunetara ha nwanne ha wee nyie ya ka ọlụ na onwe unu aka biko ka mkpụrụ obi Fada iwu agwụ na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Amen. Ọzọ dị ka ibie onye otu anyị Charles onye ụlọ ga-eje operation echi ka unu cheta ya n'ekpere biko. Unu mana Charles has been battling sickness for some time. Konu chetia n'ekpere. Aka ndị abịara ụka last week, anyị si na Bishop Sansarik ga-abịala anyị ụka next week
which is 28. And Uka we normally do last Sunday in February for the flight of the infant Jesus and the Holy Family into Egypt. Oga biakara anyị ụka. And umana nnukwu ụkọchukwu ka ọ bụ. And nnukwu ụkọchukwu ga-eriri ebibie. Nnukwu ụkọchukwu ahụ ọ bụ mgbe ọ bụ na ọ pụta a ga-anị ya nri na ọ bụrụ ndị Anambra. A ga-enye ya nri wee nye ya ọbịa. Mana COVID ama nkwe ka anyị mesie ka anyị si eme anyị na-adị abịa Baby Jesus gbasie egwu anyị ewere ego atụta ozuo anyị enye ya ozurokwan anyị anyọ biko mana ka o si wee dị ana m asị ọ bụ na ijiri ego taa it is okay anyị ka nwee next Sunday to do it mana ọ bụ na ị ga-ejide ego mee ka onye ọkpụrụkpụ next Sunday ọ dịkwa mma mana anyị ma na enwe ndị ụmụnne anyị ama mbịa next Sunday so anyị na-asị sannadị ka unu pass ya stuff around ka anyị were na-akwadobe ihe anyị ga-eji wee ne Bishop Sansari ka ọ bịa envelope anyị ga-enye ka m na-ekwu biko nụ ka onye ọbụla ọ bụ na ịma mbịa itinye nke gị taa ihe abịakwanụ imezuo onye ọfụma kwado akwado ama m na mberede ka eji ama dike mana mberede ama nyi dike nwebere ukwefe ụkọchukwu nnukwu tụwara ya mama si ya nomela tụwara ya mama ya nomela tụwara ya mama si ya nomela si ya nomela eziokwu ndị finance team si ka ncheta ọ bụ na onye jiri ego ehihie ma ọ ma mbịa and ego ịnanya na-akpa ihe ị chọrọ inye abụrụ ihe dị ebe ahụ you can sell the money to me I will put it in the forum ego na izel m emesịa anyị ewepụtakwa m ya mgbe m na-abịa mbọsị ụka anyị enye ụkọchukwu you can sell me the money it's my phone number 917-642-5828 so otuto dịrị Jesu enwe ndị birthday anniversary otuto dịrị Jesu just iji wee nye aka ịkọwata ọfụma ihe Sanweke kwuru ya na obele mmemme n'ụwa anyị mere ọ bụ na ihe na-ekwu yeah because of Bishop na-abịanụ just etu o si kọwa unu n'anya na-akpa anyị unu ga-ama na ihe adịrọziarị nne etu ahụ and usually na flight anyị na-eme fundraising so from that fundraising na ụmụ ihe ndị ọzọ niile anyị esi na wee nwee ike setụlụ ihe niile anyị ga-esetụ ya bụ usually anyị na-edelu Bishop check of at least $500 at least so and anyị ga-enweta $500 ahụ enwezikwanụ nke kalịlịnụ anyị etinyekwa n'akpa anyị ya bụ ka anyị mee ya anyị ma na COVID dị etu emelụ nke Sunday n'ụwa next Sunday si gbanite
anyị amejiwo $1 anyị amejiwo $1 wee nweta 500 so ka anyị mee ya ka anyị si eme ihe nọ ihe anyị ụnụ na-agbanikwuri nne na ọdịrị ofele nwere onye arụ fọlụ mana sijisie ike sijisie ike ọkaligode nke anyị stel aka Chineke gọzie unu niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ ka Chukwu ji ike niile gọzie unu